Nneka! Nneka! Mami na bom. Ebe gịnị? Ha meje meeting ndị Mary League. Meeting ndị Mary League. Nneka nọrọ kenani o ka njọ. Meje na ndị meeting. Ọ gịnị mere na ị chọrọ ịnụ di? Mama ka ezi ụdị aghọta m ajụjụ ga. Kedu ihe na-aghọtara? A sị m ọ gịnị mere na ị chọrọ ịnụ di? Anụọla m dinu. Ewo, ịnụgo? Onye na-anụ ya? Frank. Frank na-anụ ya? Kezi ife ka nọzi ebe eme? Ka ebe ọ be Frank? Mama, ekwukwa m na m na Frank ama m bi until ọ bịa ebe a gbaa nkwụ m gbaa akwụkwọ m. Na gịnị bụ na ihe ejebe Frank? Ihe ejebe Frank until o wele gị gbaa akwụkwọ gbaa nkwụ gị? Nna ya ochi mgbaa akwụkwọ tupu m na ya ebili? Nneka, ihe ejebe Frank. Ma ọ bụrụ ya tụtụọ ngwongwo niile nọ n'ụlọ a. Kokoroko ụtụtụ ịpụgo n'ụlọ m. Ife akpụbe di m, jee ebe di gị. Nna ya ga-asọ merụ mma mebere. Mama, na gị na papa gbara akwụkwọ gị na ya wee bili bụ otu isi wee chọọ. Ọkwa mgbe nke unu anaghị eme ụdị ha kịta. Biko mama hapụ m n'aka ka m mee n'otu m na chi m si wee kpata. Biko hapụ m. Ịma chụpụ ngwa na be nna m. Ihe a be nna m. Ihe hapụ. Kedu ihe nsogbu ya na? Ọ gịnị? Nna anyị o. Ọ Nneka. Amara m ife mme na Nneka chọrọ inyere onwe ya aka. Nneka ọ gịnị? Papa, ike mama agwụgo. Nke ga-agwụkwugo m. Agwụgo m. Nsị gị na ike ya agwụbeghị m ịma na nna asị asị. Kedu oge ọbụla ọ na-atakasị m na-agbakasị m mba? Kedu ihe ọ gịnị ka m mere ya? Zaa m ajụ m jụrụ gị. Gịnị bụ nsogbu? Papa, akwadocha m ije meeting ndị Mary League. Mama akpọọ m ebe a bido baba m mba na njekọkọ ngwongwo m niile jebe na be Frank. Kịta m mesikwakọ ngwongwo m jebe na be Frank ọ dịgo gba nkwụ m ọgbaga akwụkwọ a na-eme ụdị ihe eme. Ihe na-ejezi be Frank ijesigo be Frank ọ fọzi ka akọ ka isi wee jee. Nneka ebe ka isi na-eje? Meeting ndị Mary League. Ọ bịa gaba. Isi Udoka isi na-ejebe ọ bụghị ihe ya ekwu. Agwọ gị hapụ nwa aka n'ụlọ a. Hapụ ya aka ka ọ mee ka ụmụaka ibie. Gịnị bụ nsogbu gị? Hapụ nwa a. Ihe abụ ihe bụ nsogbu m. Ọmụgwọ ụmụ nwaanyị ibe m na-eje ọ na-asọ m. Bịa Nneka mmesi ibe m je ọmụgwọ. Nneka! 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 Bịa! Nneka! Nya ihe nna ikwu ka ị chọzi na-ege kịta ọkụ ya? Ka ngwa ọ bụ na ị gere ihe mụ bụ nne ikwu mmemme ka ekpoli ihe ọkụ na be anya. Bịa kedu afa ị? Isiọma. Gwamakwa oyi nwaanyị. Dụbakwa oyi nwaanyị. Ana m eche jee ka ịbata. Jee ka ịbata. Kedu ife ọzọ? Ọ gịnị na-ewe mma gị iwe n'ime nke? Biko hapụ ya ka anyị jee ebe anyị na-eje. Gwanụ m nụ. Gịnị bụ nsogbu ya? Gịnị ka ị na-ajụrụ m? Kedu ihe ị na-ajụrụ m? Omemme anya ọ ihe ọfụ ebe ị nọ. Ihe maka o si eme biko hapụ ya ka anyị jee ebe anyị na-eje anyị eje okwule. Otuto dịrị ni Jesu. Biko na ụmụnne m n'ime Kristi. Iwe were unu na anyị bidoro mitin a mgbe na-ekwesịrị o nwere ife dapụta anyị chụji ya ọ ya kpatala iji na-ebidoro ya n'oge mana ka o si gbatakwuru mitin anyị nke taata anyị ama nnọta aka maka na okwu anyị nwere adịrị ọtụtụ mana o nwere ofu nke anyị metụbara aka mgbe gara aga ọ bụ na oge adịrọzi anyị arapịa ọ bụ sọ nke ahụ ka anyị kwuo nke ahụ bụ maka agbamakwụkwọ nwanne anyị nwaanyị bụ Nkechi ọ ka mma ka anyị tinye ya ọnụ ka onye ọbụla kwuo uche ya maka na ọ danye ego n'aka ka anyị mara ka anyị ga-esi jee. Otuto dịrị na Jesu. Biko ọ nwere ihe m sị ka m kwuo. Biko nọ
ka ezi ka unu si wee yigharịzie mitin ekwesịrị ime tizie n'abalị a onwezi onye unu gwa anyị abịaga ebe a wee nọgide onwe ha onye anyị fụ ọzọ ka anyị na-ana ka anyị pụziri n'ụzọ fụ sista Azụka o wee gwa anyị na unu tinyeziri ya n'abalị a biko unu chi ime ụdị ihe unu agwanụ mmadụ na-eku unu si debe anyị ebe a 2 hours onwe ha onye anyị fụ jide nnọọ ụbọchị anyị niile ghasasị ya biko ka ụdị ha ghara imekwa mbọsị ọzọ otojuin Jesu otito dịrị na Jesu. Nneka, anyị ma na anyị mejọrọ unu ya ka m ji wee bido na mbido wee yọọ mgbaghara ka okwu arapụ idochi anyị aka klọk azụ ka anyị nwee ike ịkọ n'ubi onye anyị bịara biko ka anyị tinye nu ya bụ okwu abụ n'ọnụ. Ụtọ dịrị na Jesu. Ee, a sị m ka njikwa ahụ na Nkechi m o tozukwara etozu sekretrị ka ị nene ma ụgwọ ji anyị befe anyị na-akpọrọ ya bụ agbamakwụkwọ. Otojuin Jesu. N'ime akwụkwọ anyị Nkechi tozuru na a ga-agarị agbamakwụkwọ. Sekretrị biko a sịkwana na mụ napụghị okwu n'ọnụ. Achọrọ m ka m jụọ kedụkwanụ maka onyinye afọ ọma o kwere anyị na nkwa na ọ ga-enye anyị mgbe anyị gara ozi ọma. A sị m ka mma ma wetagobe. O wetara ya tupu agaba nzukọ aga. Aka nsị ka mmadụ. Nkechi tozu. Biko enwere m chọrọ ikwu nkwuo otojuin Jesu biko tupu na ekpokọta okwu a niile achọrọ m ka unu nne bekee n'anya na konstitushọn anyị ka anyị mmalụ ma o tozukwala etozu anyị nwe ijeli agbamakwụkwọ. Nneka ka efe konstitushọn nwee ime n'ife orika nya ka anyị jikwana wee mebe nya bụ iwu isokwa mebe nya bụ iwu onwekwa onye anyị fụ wee mebe ya maka na a sị na nzukọ ọbụla na-enweghị iwu na-achị ha dịka dị nnọọ ka tebụl na-enweghị okwu biko achọrọ m ka unu jee na konstitushọn a mepee peji 4 paragraf 8 ka unu nene ma Nkechi o tozukwara etozu anyị nwa bụ ndị meriri igi ijeri agbamakwụkwọ otojuin Jesu. Na ndụ ebe Nneka biko ka ihe si gbatakwuru n'ebe a kịta ị na-anya kịta ịfụ na ka anyị ra wee nọrọ ebe a nwere onye ji akwụkwọ konstitushọn o nwere onye ji akwụkwọ iwu anyị. Nne nke afọ enyere nsogbu eji m nke m ọ dị ebe a sekretrị biko mee ya imepe peji 4 egụpụtala anyị paragraf 8 ka anyị makene ma o tozuru etozu dịka akwụkwọ konstitushọn anyị si wee dị na page 4 paragraf 8 ọ sị na ọnwa onye otu anyị chọrọ ịgba akwụkwọ wee bute afọ ime na anyị agaghị ejere ya agbamakwụkwọ mana ọ bụrụ na ọ chọrọ ka anyị jere ya agbamakwụkwọ anyị ga-arịọ ya nra onye anyị 25,000 naira. Chineke gọzie gị ngwa na-enyezienụ ọ na-atozuziri etozu ife konstitushọn anyị kwụkwọ amaka eziokwu ka ọ bụ mana Nkechi ọ mara ụma wee tụtụ ime ọ nwụtara ya na mmiri Todịrịnụ Jesu. na ndụ ebe Chialedi, iwu bụ iwu o nwere onye afọ wee denye bụ iwu anyị nwa denye bụ iwu and anyị ga-edebe natanya bụ iwu. Josephine ogene ilu eje gwa enyi gị nwaanyị bụ Nkechi si ya na iwu bụ na ọ ga-akwụ anyị 25,000 naira and ọ bụrụ na ọ kwụrụ onye bụ 25,000 naira onwekwu onye n'ime anyị bụ ndị meriri ige ọ ya afụ ma gị onwe gị bụ Josephine ihe ejekwanya bụ wedin. Otuto dịrị na Jesu. Josephine, iwu a bụ iwu anyị ncha nọkọtara ọnụ wee were aka anyị mee. Iwu a nwere onye afọ wee mee ya bụ iwu mana ka njụkwa esi na Nkechi na ọ kpachara anya n'afọ ime wọle ya awụ kpachara anya ọ ghọnya ahụ ebulu buje ebe anwa o wee tụta ime ka nne nwaanyị nọ na be di ya na-asị na afọ ime ghọle ya nwa agbọghọ anyị ekwukwe na afọ ime ghọle ya negozi na ife unu na-eme aka ji unu na-eme otu a. Otuto dịrị na Jesu. Ife m na-agwa gị bụ na ọ kpachara anya wee tụta ime ka o mechie otu a iru ụtọ ọ kpachakwala na anya wee tụta ime ahụ ọ ga-akpachakwa anya ya anyị 25,000 ma ọ bụ na ọ chọọ ka anyị bịa anyị wee jekwanụkwa ile ugwu nye ya right ya mana ọ bụrụ okwu a ka anyị ga-ana ebe a bịa kwuo ebe isi mana isi a na anyị zili na ọ ga-enye anyị 25,000 ọ bụsịkwa na ọ jụ na ya manye anyị 25,000 o nwere onye otu anyị ga-abịa onye ọbụla si n'azụ jee ma ngịwa ijesia ya ịpụta ị ga-enye anyị 25,000 ma ọ rapụrụ anyị otu a. Otuto dịrị na Jesu. na ndụ ebe
Biko, Charlie, onwe ya nchọrọ itinye n'okwu. Ya nọla anyị, nwere ife inwe ị na-etinye. Ka efe ime ị na-etinye, agwago m unu, onye ọwara na-abịa mitin ahụ, uneyizina efe edele ihe n'ihu. Na ihe sekasị n'iru efe gị, ibuli ya wee bịa ebe a. Unu na-egosikwa na unu bụ ndị otu Mary League. Emegodi igwe ihe edere na efe gị. Ka ị ma na ị kwesịrị ịbịa wee bịa otu a. Biko, ka efe ọzọ anyị nwee, sekretarị. Gụpụtara anyị, idesighị ife niile nwee ide n'efe. Ngwa ndị gbakọ ego ahụ edetara. Umeburu ofu ọnwa Tony ji wee jee mee ego nwa ya nwanyị ya ka kaadị agbamakwụkwọ ya pụta. Ọ bụzi mmụọ megolo ego nwaanyị kemgbe ya nọ na-esigharị ọnụ. Ego ka m ejiro ụdị mkpa ka m adapụ. Kedu ife bụ iwe nwa? Udogwu dika m nwee filling stations ebe niile apụta na ayọtara ka ihe nji isi kote na-ebuga ụmụna nwa nke izizi nwunye dịkwa ime ọzọ n'enu Tony. Ọkwa nwunye Tony dị ime kịta ha na-eji ije gba akwụkwọ. Ọkwa nwunye Tony dị ime ha na-eji ije gba akwụkwọ. Kedu ihe mere na Nneka ama ngenata m ntị? Ka ihe mere na Nneka ama nụnata ihe ma ihe m gwara ya nke mụ ha dịzi iche. Ihe mmadụ mere Nneka. Anọ ihe na-amachasị sọ mma. Chai, ihe dị mmadụ kwa ama aka o. Nne, ka isi akwado agbamakwụkwọ. Mechie ọnụ ebe ahụ. Jide ya nnọọ. Ihe nakwa jide ebe ahụ. Ụmụ iru abụọ. Onye ọmụghị na-akpọ onye iru abụọ. N'ụdị gịnịzi? Negodi n'onye. Ị chere m anọ ihe niile eji m kọ erie na nzukọ ndị isi ikpeazụ enwe. Kịta ka o doo m anya na ịchọrọ ka ndị Mary League bịa ma agbamakwụkwọ m. Ị na-egwu m anya ọkụ na nna agba akwụkwọ kwa ya? Biko, ihe a bụrụ egwu bụrụ njakịrị, kwụsị ya. Kezi ka mmesi ehu gị anya ọkụ na ị na-achọ ịgba akwụkwọ. Negodi gịnị na-egwu egwu? Mụ na gị na-abụ na-egwu egwu. Ị mere m nkwụ ndị otu anyị nra 25,000 naira. Ị bịa ebe a nwụọ n'iji agwa m na mụ na gị na-egwu egwu. Mụ na gị na-abụ na-egwu egwu. Isi na ọmụma iji wee kwụọ nra 25,000 naira. Ọ ngụwa mee, ọ na-abụ onye mee? Ngị? Nkechi, onye na-ekwuzi ụdị okwu a? Ihe ọrụ iwu nzukọ anyị. Ị na-asọrọ mebe iwu anwa, ị na ya dazi iwu iso wee mebe. Ihe iwu nzukọ, ka esi ka isi akọ ụdị akụkọ akwa. Ngwa na ya ka ngwa gị. Ife ihe niile ị na-akọ eri, nkọ ele ka ị na-akọ eri. Mkpokọta okwu a niile bụ na ị na-ewu m anya ọkụ na nna m dị. Mana ka nke a dụagụ ka ndị gọn Reverend Father. Mana nwa anwa ebe a, nwunye ije ebe a wee kọtọsi ofe ihe gbasara azụ kọọ obishi gbasara ebe a. Ndụ gị ga-adụ gị n'ọnụ anyị. Ndụ gị ga-adụ gị na ọ bụghị mmadụ ga-agwa gị. Biko kpọrọ nwa gị. Nwa dịkwa serious. Nkechi bịanụ ka anyị kpatọpụ na ya kpachago. Nkechi! Okwu abụ okwu obere ihe.
agwago m ife niile mere mana ị gharịpụrụ m rinne onye gharịpụrụ n'ikudu ugwu inwelụ dịka ode akwụkwọ ego ndị Merlik fanchaka ịkpọ naanị achọsizie na ọ bụrụ Nkechi bụ nwa agbọghọ ga-atụrụ ime tupu ịgba akwụkwọ ifele ga-emegbu Nkechi na ka ngwa agbamakwụkwọ a ọ ma agazi ka o si kwesị. Ụfọdụ ewekwa n'iwe ka njukene gị jụa kedụzi ihe dị iche na mmadụ dị ime tupu ọ gbaba akwụkwọ na mmadụ dị ime oge ọ gbasara akwụkwọ. Maka na isikwa m kwuo onye nsikwa wee fụ ya afọ ime bụ afọ ime agbanyeghị oge o ji mee ma ọ ka o si mee ma ọ bụ n'ọnwa na afọ ime bụ afọ ime. Nkechi gegodo onwe gị ntị ihe ị na-ekwu ifele ga-emegbu m. Fada kekwana ihe mme onye ụjọ na di m nyere m ihe mụ deweli ya nnali edozieli ya ọfụma nke ọ dịzi otu a ya gbazikwa anyị akwụkwọ ọrụ ihe ha gba ya akwụkwọ ịgwa anyị n'oge anyị ewere n'oge chọọ ọrụ ụka ndị ọgbara ọfụ a anyị eje na agbawa anyị akwụkwọ ka m gwa gị nke wee eziokwu ọkwa afọ ime anyị fụrụ ndị bụkwa na a na-ha ekwu okwu agbamakwụkwọ maka na di m si na ọnwụ na m adịghị ime a na ya ha nwere ihe ọ na-ekwu na ya agba akwụkwọ. Nkechi i wee kwelụ mmekwa ozi awụrụ gị mmanụ n'onwe m ọ na ịma ha na dido kọkịta. Nkechi si ebe a pụọ maka na ewere iwe bụ agha ọnụ chọrọ m ebu ya ọnụ. Fada enwela n'iwe emegokwana ya wụ na emeghị ya iwe ga-adị n'ọkụ anụ ọkụ. Kristi kedụzi ife na-eme ụmụ agbọghọ anyị n'oge ugbu a ka ọ na fe kwere ekwe ka ọ bụ na fe abụ ufu ile efe atụrụ na-arụ. Kristi mere anyị ebere. Fada biko iwe ga-adị n'ọkụ ịma na ife a bụ okwu ụmụ nwaanyị biko ana m ayọ gị biko iwe ga-adị n'ọkụ biko biko ayịyọ ka nna ya nkwa m na-ekwe gị bụ na ife a na-emezi ọzọ ụdị ife a na-emezi ọzọ biko Tony maka njuke nne ya kedụzi ka isi daa ada bịa ka anyị na-agbọ naanị ka ọ na ịmarụ na onye buru chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Fada ịma aghọtakwanụ nchọ ime ka ma na ha wụgharị agbakwa n'ọsọ ifufe na nkịtị tupu nwoke akpa ụdị agwa a ga-enwere ihe kpatara ya enwekwala ihe mere ede ji ebe nwee. Tony ifrozi na Chukwu di nwere anyị ka ị na-amazi aka n'iru. Fada ka ị ga-esi na amazi Chineke aka n'iru mụ na Chineke arakwanụ banụnụnụ ka a ga-esi ma Chineke aka n'iru. Biko ị ga-eme ka m bịa naba maka na mgbaghalị iri m nne na-arụ ọtụtụ ebe m ga-aga erika biko. Jebe ka mụnwa gakwue na anyị na-eje parish meeting. Jisi ike ọ ga-adị mma.
evening. Onye m. Kekime. Ifugonu na arụ dị. Ka ebe isi. Ọkwa bụ no kansi. Isi mbụ na-apụta mana nna gị si na ijebe n'ikwu nne gị. Eje emefu mama nnukwu m. Ọkwa nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Nọ na o nwefu obere nkata nchọ ka mụ na gị na-abọ kpaa. Ngwanụ, ekpanụ. Ọ bụrụ keke ngwa ka ịkpaba. Ọ bụrụ ha ga-anọ ebe a wee kpanụ. Ebi nnezi. Ọ ha ya nọ n'ụlọ, ị ya bịa n'ụlọ, anọ n'ụlọ wee kapịa ya bụ okwu ọnụ. Frank, gị nnọọ ebe ha nwa a ga-ejerọta nnọọ n'ụlọ jekpa ana m mkpanwe ebe a. Ọ na-ezi ka m bi. Mba, e nwere ozi ụlọ. Ịbịakwa ife anyị na-ekwu ma ada laikrọ. Ngwa sorry ngwo. Chefuzie na mụ na gị ewu. Nnu na mmanị. Iwewe na gị. Ngwa kemgbe ị chọọ ka m bịa. Okay. Ị ga-ama ụzọ bịa n'ụtụtụ. Ọ ga-awa ịkpasị anya ya ife ka mụ nwa jebe shop. N'ife nkwu. Anya ife a na-ekwu. Gawake. Onye tie shuga n'ọnụ ọbụpụ. Mara na ọ na-emego otu a obi aṅụ ga na-akpa m na-egolizi. Onye gom. Ị ma na ịdị too much. Ị kajara akaja. Ekwe eze ya. Gawa gị. Ebe ka ị kwadosizi otu eje n'isi ụtụ a? Mama, achọrọ m ije for Frank. Frank? Mama, ọ fụ m mbọsị a n'ụzọ. Sị na ọ m bịa afọ ya na onwe ihe ọ chọrọ ihe akpa. Nne, o kwesịrị na ị ya na-akọwasịrị m ife niile anọ. Frank ọrọzi di ka ọ bụ. Nne, kezi akpa ibu eje? Akpakwa. Ka ezi ihe m meje akpa mee. Ọkwa ihe ọ sị ka m na-akpa. Achọrọ m njebe ahụ ịkpacha nnọọ ihe ọbụla ọbịa ka ọ chọrọ ka ịkpa. Natabakwa. Nneka, kwesịrị na unu kpagide n'ihe unu chi ịkpa kpasị anụ. Ị nọ ezi anụ ya na ọ bụrụgodo ofe izu ụka nọ. Ọ ka esi eme. Mama biko ihe a ka bụ ụzọ ụtụtụ. Iji na nnọọ okwu ga-abịa. Ka m gbaru jebe ịma na ọ na-apụba afịa n'oge. Bifo hapụ m jebe. Ama m niile onye ma na efe ya eme. Ihe dịka gịnị? Ọ bụrụ nwaanyị ka ị bụ. Ilu ebe ife ọbụla ọ chọ enye ya. Ihe ọbụla ọ chọrọ. Ya dịkwa nka gị nka m menye ya mama. Nneka, ị na-abụ ozi nwaanyị ife ọbụla. Nneka mụ. Ọmalịcha nwa m, nne akwụkwana m naanị o. Ị na-eme n'otu a na-ese nụnụ. Ọ tọgbuo m. Kịta ka ịghọta nụnụ, ịghọtabago. Nne ngwanụ awụkwana ma ọ ma ị naanị nne m. Oke aga m. Nneka nwa m, ọ bụ na isi otu emesi nsanye ya na-ese nụ. Ọkada. Afụgonu nke ada. Nke a dị makwara mma. O tego oli nke Chineke nke ada. Otogo eri. Ifugo ka ada. Afụgonu. Otogo eri nke Chineke ka ada. Onye dị njọ. Ị ma na ka ada tupu ndị ebie ka ada. Uduga ya na mebugu ụzọ meche ihe dị n'isi gị tupu ndị ahụ ya na ebie ka ada. Abalị one ka ọ ga-afọ kịta? Ha mee I do. Ana m ajụ gị. Abalị one ka ọ ga-afọ? Ha eme I do. Gịnị jikwa na inwe ime I do nke anyị? Ngụnụ. Mmụ. Ya ngụ. Ke ka o si bụzi m? Pretend kwana. Pretend kwana emekwana nnọọ ka ime ka ọ na-ịma ha ịma ife ị na-eme. Pretend kwana maka nke a ya akpụta agụ n'ala ụlọ. Pretend kwana. Ma chekwala ụka njụọ gị, Frank. O si gị n'obi pụta na mụ na gị ga-ebi ka di na nwunye? Biko zakana m ajụjụ a, gwa m eziokwu. O si gị n'obi?
Ajụjụ nke asịzi ebe. Gịnị ka mama nji wee jụ? Gịnị ka mama nji jụ gị? Oke ọbụla m bịa n'ọnụ na anụ otu anyị ga na-eso okwu aka ọnụ ofu ịdị ime tupu agba akwụkwọ anụnwa. Ọ maka na Tony na Ebuka mere ya nwunye ha tupu ha anụ ha. Onye ka o jiri ike ga-eme m ya? Mma nkwenunu, ịma na mama nkwenu. Ọ bụrụ ọgwụ omeele. Ọkwa ofu okwu a, oge ọbụla mma ya otiri m mkpusi n'ebe a, otiri m mkpusi n'ebe a, ama m na aba akparị akpa. Biko achọghịkwa m achọghọ m ya. Mana cheru, ị ma na obi m na-agwa m na enweghị ofu mkpụrụ ịfụnanya ebe m nọ. Eziokwu m niile. Ma lụọ ofu nwụrụ anwụ enwe dị. Ịbụ gị na-achụchakwụzi m. Eziokwu nke nwụrụ anwụ. Na ọ dịghọ. Ọ dịghọ. Nke nwụrụ anwụ adịghọ. Ihe etinyecha mara na nke dị ndụ. Na enwe m lọọ dị ndụ. Anya ka ngwa. Nneka mata. Aha m ekwu ife a. Aha m ekwu ife a ka anyị bịa were enwe nsogbu. Ifuru okwu a kịta. Aha m ekwu achọ nke ịghọta m. Maka ịghọta m ife ụdị ụlọ ya balụghị m ịghọta m. Mana ihe aghọta m. Nekene Tony. Nene Ebuka bifo ịmara ihe a na-eme na afọ nwunye ya. Biko eji nchukwu yọ gị. Achọghịzi m ịkọ akụkọ ọzọ. Achọghị m ịkọ ya ọzọ. Ọ bụ nnọọ ihe a ka iji wekpọta m ebe a ka nsị ilo naba. Ọ bụkwa na enwe ihe bara uru ị chọrọ ịgwa m ikwuo ka nnụ. Gịnị bụ dị nke a? Ọsọ ngwa bụ onye izizi megolo ego n'isi nwaanyị. Ọgwa bụ onye izizi. Biko ịkọchikwana m ntị, jidie nnọọ, jidie. Ọ bụ na ịchọ ọzọ ịnụ ikwuo, ịchọkwụzi ịnụ ịhapụ. Ọ bụkwa ma ime adị m adị, ihe na-agwa gị adị m adị. Gịnị ka m nọ? Ọ bụrụ na m ada anụzi ngwa gị. Ọ bụrụ na m ada anụzi ngwa gị. Biko ka m jesie ndị ka ile tupu ije n'afịa bụ oge ọbụla. Ọkwa ji dị n'ụlọ a. Hey! Where are they? I told you I'm Mrs. Home. Nneka. Ọ gị na-eme? Mama mara m. Arụ niile na-egbuche m mgbu. Ana m afụchado ụzọ. Ajụ. Ajụ na-ebu ị na-agbakwa agbọ. Hey! Hey, Chineke, imeela. Mama gị na-atọ gị. Ha sị gị na ahụ na-egbu m mgbe a na m enwede ahụ ọkụ. Ị na-agba egwu. Nye ịchọrọ ka m nwụọ n'ọkụ ya. Chineke biko nọla ekene. Ndewo onye nwe m. Nne, kedu mgbe ịfụ nsọ gị? O mere 2 days mfụ nsọ m. Ama m na-asị ka ị na-asịlụ m. Ka m ya agwa m na imego ihe a, ị na-ezolu m ya. Ụmụaka kịta. Nne, ihe eje kwadota ka iju na ọgwụ ka ịfụ dọkịta. Nne. Dọkịta kwa. Mama gị nke na-afụ anụ dọkịta. Nne, ọ ka o si adị, ọ ka nke izi si adị. Ozugbo gbozina. Ndị onwe m. Kwanụ ka ọ dị mma. Nne, ama m. Ndo onwe. Ndo. Onye ọlụ ebube n'imela, ana masị gị n'imela. Nna m bụ onye ọlụ ebube n'imela Jizọs, ana masị gị n'imela papa.
Nneka bịa. Nneka gị bụ nwatakịrị ijichasị wicked. Afọ ọsachachasị alụ gị mmiri. Hey! Ya, ọ bịa mmiri niile na-emu n'ụtụtụ a. Egwu niile mgbakọba n'ụtụtụ oge na-ebe enu na-agba agbọ. Ya ka iwelu fa niile gwụọ na. Nneka, ama gịnị ka m mekwa gị ọzọ kịta? Gịnị na-ewe gị? Ọ na nso gị jee ụlọ ọgwụ dịrị ndụ nata? Nye na-ewe gị iwe. Ịchọbụ ka nje ebe ahụ nwụọkwa ya? ya mee ka ememe ife ọjọọ wee mụọ gị. Ya ọ bụrụ ime ka ịdị. Ọ bụrụ ime ka ịdị. I wee mee ma anwụ wee chalụ mụ. Wee si ebe a wee jebe ụlọ ọgwụ. Chalụ mụ nata. Ọ bụ na mma na-arụ ọnwụ nkịtị. Aka m nwere 20 naira nye ije na kemist n'ụlọ ebe enu gote ọgwụ. Iji afọ ataka gị mmiri. Nchọ m ime ka gị bụ nwatakịrị dị wee bido gbakọba mgbe mmechi wee ji ọmụgwọ. Epụtasị m na-arụ ọnwụ nkịtị. Hey! Oh! Nneka afọ ataka im. Seba sọsọ. Kuru eso. Seba zuru pụọ. Arụ na nwe, arụ ọkụ. Ịbụ ụmụaka arụ ọkụ na-eme. Ifuru gị okenye arụ ọkụ na-eme na-abụrụ nọ ime ka ọ dị. Anụ ọfịa. Ka m nwetakwa ka ịbịa akwụkwọ agbọghọ ọzọ. Ọ bụrụ ime ka ị dị. Hey! Mmadụ anọkwu ya Amarachi nwaanyị ọma ịnọkwu ya onye ọmụ yiri di ya. Ewo, oyiri di ya. Hey! Ịnụ ka kọlị ọmụgwọ nwa anata. Anatagokwa m. Kemgbe ịbatazi. Abatakwa m n'abalị. Olu nnọọ n'ụtụtụ a. Sị ka m gagharịa ka m bịa fụcha n'unu. Wee sị ka m wetara unu ife ọgọ m nwoke na nwa m nwaanyị nyere. Na sọsọ m aya erie ka m bịa kelee unu. Ike a rice. Mmụọ nwesị. Ike a tomato. Ọ ka na-abịa? Daalụ. Ya na ncha. Iri di ya nwaanyị ibe m daalụ o. Mmụọ nwesị ihe niile a. Ọ gị nwe nnọọ fa ncha niile. Ife ndị a niile ifuru eweta. Asị m nnọọ ka m nwebiri bịa nye gị nọọ ịbịazi ya n'ụlọ. Iwere anya gị gbalụ onwe gị Krismas. Ife ebunyere m ka nkụ. Akpa rice. Akpa nnu. Ncha, tomato, ife niile na-akpa. Abada. Nke bụ tii ebunyere m. Mma aṅụgide nnọọ tii anụ arụ awụ ewu. Maazị ya. Kasịkwa m debalụfa mma. Ị kwesịkwa ịdị mma. Ewo, daalụ o. Ngwanụ ka njefu ndị ọzọ. Ngwanụ o, daalụ sọ. Daalụ. Ya mụnwa bụ Amarachi ka a na-amanyesi rice amanye. Nneka, ijesi ya natakwudo m n'ụlọ. Ana m eche. Mama, ka Nneka. Good afternoon. Kedu ihe iji rice eme? Ili agụ na agụ. Ili gịnị? Rice nke a chukwu anyị ekwe ife ọjọọ. Kedu otu ịma rice a si welu ebe a? Mama, ọ iwu bụ na mma m ebe nne m si eweta nri osi tupu m rie. O wefere m n'isi. Chineke! Na rice lie? Mama, kekwani yo! Kedu ọ dị ka mmiri gị n'ụlọ mama kemgbe mmiri ahụ m niile. Ozi ọma onye ọgbọ gị n'ụdị ọnwa onye mone ga-aga. Onye ka nne eji enesala ọgwụgwọ. Obunye ya rice a na ife ndị ọzọ ya bunye m. Ibe ili rice. Lie rice! Na be di gị.
na be di gị ị na-eli rice ndị kwa lipukwa eke anụ ọfịa ngwani ya kama kansa ya imecha ile chupa kale kansa ya no ya sinye na phone madam Oziokwu na iburu rice dị ọkụ wụọ Nneka rice ọ chịrị iri ma amaghị ebe isi wee bute ihe ọgwa gị ọhịa ọgwa m adama Nneka agaghị achọ asị adama m ị ga-emenwe ka m jikere ka ụdị nwaanyị iwu abụ n'ụlọ ka ụdị nne ịbụ n'ụlọ a maka na nwatakịrị ekwetara na atụmatụ ọjọọ niile na-atụ n'ụlọ a ya ka iji chụla ndụ ya n'ihi ọhịa bụ nzube gị ka ofu mkpụrụ nwaanyị anyị nwere naanị iyi chukwu nna na ndị mozi ma na maya dị ndụ ome Ketere ka njọ gị Obinna nwa gị nwoke ọ tụbara nwunye ime tupu ha agba akwụkwọ ọ dị mụ onwe m n'ebe a atụbara gị ime tupu mụ na gị ebiri ịgba m akwụkwọ tupu mụ na ya ebiri ọkwa anyị mere mkpebi ọkwa m na gị kwekọrịtara ka ụdị nne bụ ka ụdị nwaanyị bụ ihe ogwe ihere hapụ nwa aka na ịhapụ nwa aka bụ na gị na ị ga-agwa m onye bụ ọga n'ụlọ a akakwa mmadụ ime achịta azụ ka anyị metọpụ ihe ahụ ka anyị kpezikwa ihe ekpezie maka na ọ bụrụ na ekpeziri ihe a onwe ọkụ ude dị n'ụlọ chere ọsọ gị ma hapụ apụ hapụkwuo m nke m Nneka ebe ka ị na-eje a meje agbamakwụkwọ Nkechi ị na-eje agbamakwụkwọ Nkechi Nneka ifele onwe ya ọ na-emekwa dị ịtọ nnọọ n'ije agbamakwụkwọ ụmụ agbọghọ ibe kedu mgbe anyị eje nke gị mama biko ihe a bụ ụtụtụ eji na nnọọ ihe akpọ m ihu n'ụtụtụ a biko mama ị na-echefu dịkwa na m anụgodi anụghọkwanụ m di mgbe ọbụla Frank ji webe mezuo ihe o kwesịrị ime n'isi m na-esoro n'ọba okwu ebie ịbụ na-anụ ọfịa baa n'ime ụlọ ka ije isi sefe anyị iyi o nwere agbamakwụkwọ ọbụla ị na-eje taa nwekwara agbamakwụkwọ ọzọ ya eje n'ụlọ ma mama kwụsị n'ihe ị na-eme gịnị n'oge ọbụla ị na-achọ ịkọ n'ịkọ n'emekwa ịkali gị ụfọdụ ihe ị na-eme eziokwu mama ịma Nkechi bụ onye otu anyị na Mary League a na-asị na onye ọbụla bụ onye Mary League ya bịa n'oge maka anyị nwa ya edupụta ya n'ọta biko hapụ m ka njebe na m ejekwu na late ọ bụrụ ije oje isi si ife akta ma wee mmiri ọkụ gịnị ka ị mere achọrọ m ije wedin Nkechi ọkpọ m si na nwere ebe m na-eje tupu njem ihe na-eme ọchịrị ọkwa m niile dọkasịa Amarachi ọwa eziokwu eziokwu gịnị wee mee Udoka gịnị wee mee gịnị wee mee Amarachi bịara Amarachi n'ụdị akwa m mgbe nna nakwa ya gị kwa akwa inye ọkwa m ihe makwa otu sụrụ ọkwa ya Kedu maka onye otu ụlọ ahụ ọ chọrọ ịnabe di ya? Kedu onye otu anyị nke ọ? Nneka nke na ya na-eme Mary League. Oke, di ya mesibere ya kwesịrị ime n'isi. Hia, eche na ọkwụgwụ ụgwọ isi ya. Eziokwu ọkwụgwụ ụgwọ isi ya, mana ọ ka gbabara ya ahụ. Nke akwa ka nwanne ya. Nne, ị gaghị aghọta. Iwu anyị na Mary League bụ na onye ọbụla nụrụ di a na-agbabara akwụkwọ ya na di ya ma mbi. And onye ọbụla dara iwu a adarọpụla anyị. Ọ anyị ada ya aha. Nne ọ bụrụ gị
ị ga-emie na ọ bụkwa ma emesịkwana m ya tijara ọsọkwa ya ụmụ 20 ka ọ sị nna m mụọ tupu anyị agba akwụkwọ m ga-eme ya mmesizie ọsọzikwa ya agbamakwụkwọ ọ bụ ya hapụ ihe ma ọ bụ na m anọrọgobe nwoke hei nkọli ifugon lezie n'udo okwu ị na-ekwu lezie n'udo okwu ị nwe ihe ka m ji agwa gị na gị bata mmeri ka ibukete Chukwu nso nekwanụ ndị na-asị mkpukete Chukwu nso nna biko kọta esi itere n'ụkwụ ndị Meri Lig a na-eti ya traụza yi ndị Meri Lig a na-eyi ya ka ọ na Meri Lig nke ga-adịzi iche negoro obi ị ga-were oge negoro ụdị akwa ị na-eyi eche na ndị Meri Lig na-ekpuchisi arụ ịbụkwana onye mmụ iru na-abụ cherekwa nke ji wee na-asịzi gị ka gị bata mmeri ozugbo anyị kwụsịgo namazịa dịkwụzi na mbiko namazịa abụ m Meri Lig abụ m nwa Chukwu abụ m Meri Lig ị na-achọ bụ na nkịtị abụ m Meri abụ m Meri Lig ị na-achọ bụ na nkịtị ihe sokwara gị kwube ajụrụ m ajụ n'ihi na akwamiko barụ ihe sokwara gị kwube ajụrụ m ajụ n'ihi na akwamiko barụ abụ m Meri Lig. Nneka, gịnị ka ị bịara ime na be m? Ị bịara ịgwa na agbamakwụkwọ m na onwe isi nne na ya ga-ngwa gị agbamakwụkwọ m gara ọfụma ọ gara ọfụma agbanyeghị na ọ ga ebe ahụ mana ekene m Chineke onye mere ka ọ gaa ọfụma agbanyeghị na ịbịa gị. Gịnị bụ nnọọ oge ọbụla ahụ na-agbakasị gị oge ọbụla ya nnọọ iwe adịghị na-arụ ị nọ n'ọmụma bụ the last person ga na-enwere gị anya ụfụ na ị na-agba akwụkwọ ka ihe na-abazi ime na be m ebe ibe ha agbamakwụkwọ nne were nene kedu ihe dị ya onye agbamakwụkwọ mbụ ya ihe ọrụ akwa ekwesị iji wee bịa dị ngị bụ ihe ọrịa bụ ihe ke nkọwa gị nne enyinyecha m akwa kwado ịdị agbamakwụkwọ gị ozugbo m na-apụta mama m abịa dodo m sị na m ama nje ebe ọbụla nchekwa na-egwu ka ọ na-egwu tupu njem ihe na-eme ojibe akwa silikọ ọ na-adịghị ka ma na-asị asị na ya mee ka o si tọkasịa jide akwa nkwado nji ego onekwa tọkasịa na ya. Kedu ihe na-agbasaziri m na nsogbu gị na nne gị na-enwe na agbamakwụkwọ m? Kedu ihe gbasara m? Onye a ka ikwu so nkọwa nri na nkọwa nwee nke bara gị ntị a sị gị na adọkasịla akwa m ị na-asị kedu ihe gbasara gị nya achọrọ m ịgba n'ọtọ wee bịa agbamakwụkwọ gị ka o wee bụrụ na mmadụ afụrụ gị anya ụfụ ọkwụ ya. Nneka, kedu mgbe anyị afụrụ ọzọ gị ụnyaahụ anyị gbara akwụkwọ? Ama m na nsogbu adịrọ mana akpọnye ya nsogbu iwe ewe na gị ọkwanụ nye ka m jikwanụ wee bịa ka m fụ unu akọwagodoli m nwunye gị ihe ma eme ejiri wee bịa biko iwe ewe n'unu. Ọ dị mma nsogbu adịrọ ndị be anyị si na ndụka ndụ dịrị anyị ma na olileanya dị. Eziokwu ka ikwu. Nwaanyị ọma ichigbukwala ọjị ọjịkwa mba hapụ nnọọ nke ọjị biko mba nsogbu adịrọ nnọọ hapụ ọjị. Nneka o nwekwa na ihe dị mkpa nsị ka mụ na gị kpaa mana ọ nsị ka anyị gbasịa akwụkwọ ka m nwee ike nwee ohere ka anyị wee tinye ya bụ ihe ọnụ ọ ihe gbasatara gị na enyi m nwoke bụ Frank. Biko Tony biko ọ bụghị maka Frank ka m ji wee bịa ebe a biko ihe ọbụla gbasara Frank biko hapụ ya a sị m ka m bịa ebe a otu ọnụma na-abịara agbamakwụkwọ unu nya ka m kene unu sorokwana unu ṅụlie otu agbamakwụkwọ unu si wee gaa ọfụma nna congratulations ime nnọọ ihe ka dị mkpa. Daalụsọ mana Nneka aka na m ekwu na ọ dịkwana na ezigbo mkpa ọ dịrịrị ezigbo mkpa na anyị ga-etinye ya bụ okwu ọnụ ka e wee mara ihe a ga-eme ya. Frank ma ihe bụ nsogbu ọ ma ihe bụ nsogbu ya bịa ma ihe o kwesịrị ime onwe ihe dị na ya biko ka anyị hapụ n'okwu aha biko na nnọọ ka o si tachicha ihu iwe ọka na-ewe gị iwezina na iwe gbasapụ n'iru kịta obi adịgo m mma mmanya
ma keke ahụ nụtara nya ma rice ma chicken anụ m na ebe ahụ kpọtụrụ akpọtụ. Sister Nneka, amara m ife na-eme nne ya. Ọ tego mụ na ya kwubere okwu, anyị akpago kpakpakpa gbasatara ife a na-eme m. Mana nyanwa ekweghị ka ọnụ weta, o kweghị ọnụ weta ihe ọbụla m na-agwa ya, ọ dị achọrọ ige m ntị chakwa. Mana ị ga-eme bụ na ị ga-agba mbọ jidesi okwukwe gị ike. Jisi okwukwe gị ike, ekwena ka onye ọbụla duhie gị ka ị wee dapụ n'okwukwe a. Jisi okwukwe gị ike. Fada, nye okwu nke ịgwa m ọ gbalụ m n'ezigbote ume. Ofu nkwa m na-ekwe gị bụ na o nwere onye ga-eme ka nsị n'okwukwe m ada. Ihe a m kwedosi na ya m na-ekwedosi na ya ike ọsọkpa ha na-ebu m ebe m kwụ. Ọ dị mma nwa m, jisi ike, gbaa mbọ fụ na ị na-ekpesi ekpere gị ike. Jisi ike na ekpere gị, maka na o doo m anya na nkwa m na-ekwe gị ugbu a, o doo m anya na di nwe anyị Jesu Kristi ga-ebitu kabara aka, kabara na-agba mgba anụ ọgụ imegide okwukwe ga ka ị dapụ n'ime ya. O ga-ebitufe aka n'ofu n'ofu ka ha wee malụ na ọ dọrọ mma nwoke na nwaanyị inwe mmekọ tupu anụọ di na nwunye. Ya mere ka mụnwa gị na-elotakwu gị na ekpere nke m, ya na-etinye gị na ekpere ka afụ na okwu a na-ejisiri ike ime ada. Maka na o doo m anya na di nwe na nwee ihe ọ chọrọ iji gosi ụmụ agbọghọ ndị ọzọ ọgbọ ugbu a, ka o jiri gị gosi ihe ọmụmaatụ n'ebe ụmụ agbọghọ. Fada, thank you. Fada, mma abịanụ ka m bịa na abịa ịma na otego nna ebe a maka mma m si eme ọzọ kịta ahụ chewakwa ọgụ ka m naba. Ọ dị mma mgbasị plan ka Ngozi obi ọ ga-adara gị mma. Ime adapụ n'okwukwe nsogbu ọbụla ama thank you very much. Gbaa onwe gị ume, jisi ike, ada na mba. Thank you. Onwere m chọrọ ka mụ na gị kpaa, ka m jụọ gị, kedu ebumnuche gị na Nneka gbasara alụmdi na nwanyị ya? Ọ na ha aga otu ahụ ịkwụrụ ụgwọ n'isi ya, mana Nneka abatabeghị n'ụlọ, ọ nọghị n'ụlọ a. Ọ chọrọ ka m kuru nwa nwa m. Mama, ọ bụrụ na ọ chọrọ ka ị kuru nwa nwa ya, mana o ji m aka ghọta na mụ na gị na-abụ ma ihe mere Nneka jigharị nọ n'ụlọ tata. Ịma ihe mere Nneka ji wee taa ntutu jụ n'iwu na a ga-agbarịrị akwụkwọ tupu ọ dị ime. Hapụ ya nụ, ọsọ ya bụ nwaanyị, hapụ ya. Frank, nna, ịma na ọsọ gị ka m nwere n'elu na anị. Ebu azụkwa ụmụazị otu ahụ. Oge anakwaghị eche mmadụ, ifuru oge ọ na-akwa eche mmadụ. Mama, isi m na-apụ ya, mama, ka isi ekwu otu a? Ka isi ekwu otu a? Ị mara afọ nwata nwaanyị a n'anya nke ukwuu. Afọ ka m ya n'anya. Ife mere unu bụ ka anyị na-enwe mgbe nta. Kemgbe oge a ga-enye. Mama, chelu. Ka enye nwa mgbe nta, ọ ga-atụgharị obi. Ife dịkwa na traditional marriage ma white wedding, nke ha bụrụ nsogbu. Ịma ihe nwa gị ga-emenwu.
ọ ga-elu mmekọta ife niile ofu mgbe nada m akụja nna ka m bere gị kwefuru ogologo okwu a ka m bee ya nkenke achọtagoro gị nwaanyị ọzọ ị ga-ama otu ahụ si kwu ya ka ọ dị Darling, you got to go? No. Iwu onye? Ha bụ Lovet. Kụrụ ịkpọpụ ego ụzọ rumu. Gịnị ka ị na-eme ebe a? nke ị na-asha udo onye nwụrụ kedu nwanza bebe na rumu m nna aha ya bụ Lovet login aha ya bụ Lovet nwa agbọghọ anwa m sị gị na m ga-akpọtara gị ị ga-anụ mama ka esi ka ị ga-esi je kpọta m mmadụ ebe mama emego na m anụgo nwaanyị emego m ego Nneka ijekwa kpọtakwa m onye ọzọ ka ị kwụrụ ihe dị ya Nneka anyị ga na-eche ịnụcha ya onye aha ka ị ga-anụ ịnụchakwa na ya tinye jara Mama, what I like with the house? I don't like with the house. Okay. It's not long, but getting. No, ịnụcha ya where the big as well. Love it. Ihe anyị na-eme otu ekwesị isi wee mee ụzọ anyị si kịta o siri esi n'anya gị ọ bụrụ na m chọọ ịnụ gị ọmụ ka ọ dịrị ọlụ m ka ọ dịrị ịbịakwute gị sị gị na achọrọ m ịfụ ndị be ụlọ na o nwere akwụ chalụ mfụ na mgburu ha njọ iruru ọlụ m ka ọ bụrụ ọlụ gị nwa bụ nwaanyị ọ bụrụ nne m ka ọ dịrị iji kpụtara nwaanyị mma anụ maka na ọ bụrụ onye na ya na-abụghị ebi kedu ebe ugwu gị dị ugwu nwaanyị ugwu a na-ekwu bụ ugwu nwaanyị kedu ebe nke gị dị kedu ebe ugwu gị dị biko biko ka nna ya oge eji m obi Chineke ya biko ụtụtụ echi achọrọ m ka ibukọrọ ụgbọ gị bukọsị ihe ibu ebe ebe na akwabe nna gị anụgo nwaanyị nọ na m chọrọ ka mụ maka na nne gị akọzigo m akụkọ gị na Nneka mana Frank m na-ekwe gị nkwa na ịchọgo dịka mmụrụ gị ụmụ anọ tupu anyị agba akwụkwọ adị m njikere isigo na ya ma mgba akwụkwọ ncha mụa bụ Lovet kwere ekwe maka na ihe dị mkpa na ezinụlọ na di na nwunye bụ ka amụtawa ụmụazị Frank emekwana m otu a afọ gị n'anya ifugo ebe ị na-enweta ya na mgbagwoju anya ebe ị na-aga abụghị ebe ị kwesịrị ịga ọ bụghị ebe ị kwesịrị ịga cha ọ bụrụ na mụ na nwunye mgbodocha ihe anyị na-egbodo ọ bụrụ na mma anụ gị bịasị efu ndị be ụlọ m na-ekpe ekpere ka gị na Nneka ghara imezi mana kekwena mgbe m matụwa anya gị nsogbu adịrọ ka mmebekana ife a mụ na ya na-eme ọ bụrụ na ọ gaziri ozi ọfụma maza na mma chịtachigbu iri gị nsogbu adịrọ ihe mere bụ ị ga-ekpokọtasị ụmụ ife ga ka ngosi gị ebe ị ga-ala
Ma gịnịzi? Mba, mụ na gị ama nlarụ. Ọ bụ ebe a ka m na-alarụ. Mụ na gị ama nlarụ na ruma. Ararụsigo m na ruma wee kọkasị ya lara. Ịlarụsigo na ruma. Mana echefuna ụtụtụ echi. Chịkọrịsị ihe a si ebe a pụọ. Ikwe na ya biko. Ọnụ m adụrụ nwoke ma mmụọ n'ahịa. Ọnụ m adụrụ mmụọ ọnụnụ mụ abụrụ vet. Mụ agwa. Oke o. Ka na-eme ahịa. Hey, Frank, ị na-agwa m na mama ị chọtara nwaanyị ọzọ? Ọkwa ya o. Hey, chọtara nwaanyị ọzọ. Kezi ihe ị ga-eme? Amarọkwa m o. Amarọkwa m. Mana ife menụ bụ na ọgọ nwaanyị. Nna. Ọ ga-akakwa mma na ịkpọ Nneka. Ịgwa ya okwu dịka nne si agwa nwa okwu. Ị sụọla ya n'onu ọ ga-aghọta. Maka na ọ bụ na nchekwa nwa mgbe nta. Ọ bụ na o mere ife nkwu. Mmegekwa nne m ntị o. Mba nụnụ. Frank nwa m ihe menụ m otu a. O? Emenanụ m otu a. Ana m ekwukwanụ. Ana m agwakwanụ Nneka. Na ife nọ na Mary League a na-emeghali Nneka anya ri nne. Nne ya adịghị enyekwu aka. Mana ana m ekwu. Mma agwakwakwa ya ọzọ. Mana nna enwe m ike ịtụnyere ya obere alụ. Sobadiro. Ịma uche onye adịghị njọ. Ife bụ okwu bụ ife ịdị ime wee agba akwụkwọ. Wee na-asị ọ kara mma na unu gbaa akwụkwọ, unu gbasizi akwụkwọ, unu emebe ife nọ n'afọ ime ahụ. Ọ ga nwaanyị ọmankwe m. Ọmankwe omume. And ihe ọzọ na-eso agbagoju m anya bụ na nna Nneka ahụ enyeda aka n'okwu a. Maka na ọ bụ na ọ kpọrọ Nneka dịka nna na-akpọ nwa, gwa ya okwu, tabie ya ntị, ọ ga-ege ya ntị. O nwere ife mekata ka ọ hapụ ige ya ntị. Biko, nna aka njikwa anyị, o nwee ife ị na-ezolu m n'okwu a? Dịka gịnịzi? Maka ka esi gbapagide okwu na ya bụ okwu, jụọ ọchịcha jụọ ọgịga na-esi ọnwụ na ya. Ọ dịkwa ka enwe nsogbu dị. Ọgọ nwaanyị, ịma nghọta mana ya dịba. Ọ bụ na nna Nneka bata, gwa ya na mbịa. Gwakwa ya na nkenesịrị ya. Binyere m okpe ekene. Ya makwa ebe nke ọ gawa. Ebe a na-eche. Onwe dị ife anọ na moto. Frank. Love it. Kwa begi ka na-aga wee fu moto gị ebe a. Sị ka m bịa. Ka ị na-abịa be m ọ dịkwa na mma. Abịa m ịma ka ikpebi gị ịbafọ ndị be anyị. Afọsị ndị be ụnụ nke gịnị ji wee mee? Ọ bụ na isetụchawa ndị be Nneka fa ịba ka ịbafọ ndị be anyị. Esetụbeghị m ha nụ. Mana ihe na-achọ ịjụ gị bụ kedu nnọọ ka o si arụ gị nnọọ na ọ bụ na m anụrụ gị nnọọ ịnwụrụ ọsọsọ mụ a bụ ụmụ nwoke nọ n'obodo a. Chekwa ka m bịa. Bịa nwoke mma akpaghachi gị azụ, onwe ihe dị mkpa nna asọ bụ kịta. Enwe nnukwute ihe nna mma akpaghachi gị azụ. Akwa ihe gwa m n'isi tụcha ndị be Nneka fa na ị ga-abịa ka ịbafọ ndị be anyị. Ngunu mezie. Mama bịara ọgịnụ mezie. Mana gịnị? Ihe m na-ekwu na amaghị anụghị. Ama m na-aghọtakwara ihe m na-ekwu. Amaghị m onye bụ. Ị mara onye mbụ.
ma ya mee ka ọ mara onye mbụ mee ka ifu nụrụ m mmanụ kedụ ya ịfụrụ na mma Nneka ka ọ na-abịa ihe abịa ka ị naba achọrọ m ka ọ fụ ka gị na-emezikwanụ o wee gbasa m na mma Nneka temeta gbasa gị na ya ngwa tụgharịa akwụkwọ mara mma ma ewu atana onye bụ nwata nwa agbọghọ gịnị ha ọrụ nwata nwaanyị a na-agwa gị mama m kpọtara m ka nnụba ka ife obesi ime ebe a onwe ife ọzọ bụ ime na-abụkwa ofu okwu a ka a na-ekwu mana enyere onwe gị nsogbu agwara m ya otu ọ ga-esi wee dị ya mma agwaka m ya ị na-ejebe m ka ị na-ana ka m jee nwee ofu oyi nwoke na-eje Ọnịcha kịta ka m ngudie tupu ofe walụ onwa m ngwa jebe kịta nna ebe a ọkwa ka nnaba anaba kịta nka na ya ọkwa na ụmụazị ịma na arụ adịrọ nna na uche m dị ya uche m dị ya ọ gbafelu gị ya ụmụ osochi Igbo ọ dịkwa ka igonye ọfụ nke ọ na-ashine nna ị na-apawa kwa ịgbanigo nna ebe onye m nọ ya nọ n'ime ụlọ enwe nnọọ obere ihe ya mmeri obere majik nna majik a na-atọka m ka m kpọọ anya Nneka nna ya ukwu na-akpọ ya asị m nnọọ ka m bịa fụ gị ka m meere gị nnọọ obere majik ka ị dị nnọọ fụ ebe bi aṅụrị na-akpa gị majik a na-atọka majik kwa nke bụ majik ọkwa ịbịa amarọ m ineka n'anya na kọmpand na niile onwe ife niile afụ bụ ịnọkọta afụ ataka nsị asịkwa nnọọ ọ dapụ gị n'ọnụ esiro n'ọnụ dapụ nọọ na-ekwu m ekwu ọ moto gị ka ọ chelu ihe na-akọwa bụ n'ọmụnwa ka ije gotalụ moto onye ma bịara m ịkpọ ọga ọ ka igi na-eke igi ebe a Chineke m ọ bụ eziokwu ọgọ m eziokwu na nwa m ka ị gotalụ moto gịnị ọgọ ịdị egwu ịdị egwu nne m bịanụ ka m gwa gị ịnanya ị ga-aghọta ma ebe m ji bute ife ahụ ka ị wee fụ otu nsi wee were
ife ị na-eme na mkpụrụ obi m ị na-akụ kpukpu ọ bụrụ gị na obi aṅụrị igosi gị na m afụka gị n'anya anyị ga-ekwuzi ka anyị marazi oge ị ga-abịa n'ụlọ ka anyị nọlezi ya aghọta m nka ịghọtasịrị na-eme gị inyogo ka m kọwara gị ọfụma ị na-anya kịta ịfụ na ọkwa ịma Tony ịma na Tony ịma na nwunye Tony dị ime adị mgbe na-adịghị anya na nwunye ya mụọ nwa adị ma na onwe ka ọ dị eri oge anyị nọ nwere ife na-eme mụ na gị kwesịrị ịnọ ka ghọta onwe anyị ka di na nwunye ịmagonu mekọsịa jidi ya na-evu ihe na-ekwu asị gị gwa di ya ebe ama kedu nke bụ nke a chere ihe ji egote m moto bụ ka ị wee lata m ka m wee mee ihe ị na-ana m kemgbe ọkụ ya ọwụ ọkụghọ ịnụ ihe na-agwa gị ịkpasụkọna m iwe o ịkpasụna m iwe ma ncha ịnụ ihe na-agwa gị ịkpasụkọna m iwe o nne m wetuo n'obi kesi ka isi etizi ụdị mkpu a wetuo obi gịnị bụ wetuo obi Frank ogologo kwado ọdụ n'ụka mgbede ịnụ ihe na-agwa gị akwa ifu moto a achọ ọzọ m na-ekwu eke gị jidie gịnị isi gịnị ihe achọ nna weta o nye m onwe m nni ịchọ ya mama akpụ mmiri n'ọnụ mgbe m kwuru ihe a akpụ mmiri n'ọnụ a sị na m achọghọ onweghị onye eji moto wee lata m ka m wee mee ihe mụ na chi m na ya kpakọrọ onwefere m n'isi ị na-apụọla onwe na ọtụpụ n'isi bịa Nneka imegide ife moto a si na be m apụọ ọkwụfe n'igwe a mma dọtụ ya mama dọtụke n'eluigwe a ka ịfụ a sị na m achọghịzi moto Frank biri moto gị gawa achọọ m onye arụrụ a na mmụọ achọọ m nene ihe eme ihe ọbụla o si ma ọ gịnị nsogbu adịrọ mama nsogbu adịrọ onye m esi na ị chọrọ moto achọrọ m ọ chọọ mama chelu just mama chelu onye m n'ime mkpụrụ obi gị niile a esi na ị chọrọ moto ibu m weta mkpụrụ anya m niile a sị m na m achọghọ nsị na ọchọ nna nsogbu adịrọ no problem ọgọ ọchọ bịa Nneka quick ọgọ ọ ya achọ nụ ọgọ biko ebe Nneka bịa nụ ọgọ m biko ọchọgọ Nneka bịa biko ejiri iwe ala ọchọ nna bịanụ n'ọchọ Nneka o nye na moto nwa abụọ na ezinụlọ moto apụ na kọmpaụndụ m Nneka abụ m merili gị abụ m nwa Chukwu abụ m merili gị ị na-achọ bụ na nkịtị abụ m merili gị abụ m nwa Chukwu abụ m merili gị ị na-achọ bụ na nkịtị ihe sokwara gị kwube ajụrụ m ajụ n'ihi na akwamiko barụ ihe sokwara gị kwube ajụrụ m ajụ n'ihi na akwamiko barụ abụ m merili gị abụ m nwa Chukwu abụ m merili gị ị na-achọ bụ na nkịtị abụ m merili gị abụ m nwa Chukwu abụ m merili gị ị na-achọ bụ na nkịtị ihe sokwara gị kwube ajụrụ m ajụ n'ihi na akwamiko barụ ihe sokwara gị kwube ajụrụ m ajụ n'ihi na akwamiko barụ ihe sokwara gị kwube ajụrụ m ajụ